ekene m ndị Igbo ndị ọma na-ege m ntị. Abịakwa m ọzọ ka m si abịa. Gụchaa ntị gị ọfụma. Gụchaa gịnị ntị gị ọfụma. Nwere ihe m chọrọ ikwu ọzọ. Ihe afọ gịnị ndị dị stubborn. Yes. Content creators, comedians, MCs dị stubborn that has to do with Igbo related content creators. So my beginning, they stubborn, ha adịghị ekwe ekwe. Gịnị ka asị gị ha adịghị ekwe ekwe. Ndị bụ gịnị ata gwala m. Ndị ọya bụ ịta n'isi ha ata gị n'ike. Ndị ọya bụ gịnị ịta n'isi ha ata gị n'ike. Ndị ọya bụkwana gịnị ikwu 1 ikwu 100. On that list, number 1 bụ gịnị Ogechi Njaka. Ogechi Okeke Njaka. Hey, pụtaba ka ị na-ayị ala, ka ị na-agba mkpụrụ mmiri, ka ị na-ese kolosu, ka ị na-aṅụ gee, ka ị na-aṅụ gufu, ka ị na-aṅụ igbo, ka ị na-aṅụ kolado, ka ị na-aṅụ kedu nke ihe na-aṅụ chala Ogechi Njaka. Biko ka m na-ayọ gị, ị na-asụ mọchasị na ịlaikiri onwe gị, kwere onwe gị ugwu, chala Ogechi Njaka. Ifere na ntị ada anụ gị ihe, were fon mee vidio, drag ya Ogechi, just bu ya ebe aka ya dị ọcha. Ọma nchọkwago, mana biko, in order for you go to market, igo ahịa, to buy market price list, biko price ke na ahịa Ogechi Njaka. Ịnụla afịa Njaka, afọ onye na-esi ya Ogechi Okeke Njaka ya adọgị vam. Ọdọsịa gị ọjụọ onye afọlụ. Ọ ya adọgị dọọ ezinụlọ gị, dọgide gị, dọọ gị ma ụkwụ ịzọla azọ. Ịchọzi ya kọọtụ na-ejebe kọọtụ je setụlụ. Ogechi Okeke Njaka nyanwa bụ nọmba 1 na lista na of gịnị all the stubborn content creators enwe na ana Igbo anyị. Igbo content creators enwe na ana Igbo anyị. Nọmba 2, Mathias Ezeaku Ejiofor. Mathias na afọ gege ọ na-esi onwe ka ndị wibaro. Mathias dọọ gị. Mathias Ezeaku dọọ gị. Ọ kaala gị mma na ikwetere n'ihe okwu, mana na-enye ya back to back. Mana ije mee vidio jee jụọ ọga anyị God's Agenda Production Brother Chigbo, ije jụọ Uncle IB, ejụọ J Park, ejụzi ya Zion members, jụọ ndị otu Ebube Monsọ, jụọ ndị otu Fada Mbaka, jụzi ya ndị otu ya ọdọkwu vam mgbe ọ sisi nga wee pụta. Ịma na nwoke a ada anụ ihe. Mathias bụ the only person ọ ya bụ ikwue n'ụtụtụ, Mathias agwa gị na mgbede. You add them surprise na one day na ntete, last list this week. Mathias as early as 2-3 a.m. Mathias ka na-adọ mmadụ vam online. Na-ajụzi gịnị o nwere ihe emere onye nke a iche, ọ n'ọbara dịkwa onye nke anụ, na ọ pụta n'afọ gị ime ọsị gị ere gị. So nọmba 3, ndị dị stubborn na social media anụnwa. Igbo content creators nọ na social media, alias bloggers. Ka iti ikwu onye ọzọ, Chisom Ama. Hey, Chineke, ihele adịrọ nwatakịrị ahụ n'anya. Ihele adịrị ya n'anya, nsọpụrụ adịrị ya n'anya, ugwu adịrị ya n'anya, ọlakị respect, ọlakịrị ihe niile a na-enwe in terms of define mmadụ. Ọ dị ya, to crown it all, Chisom Ama the stubborn. Chisom the stubborn. Chisom replace late Ada Jesus. Chisom Ama replace because na gịnị ọ da asọ mmadụ anya. Ịchọ ka atakasịa. Ọ ka nji eme na gịnị Chisom Ama ya occupy position in the list of Igbo content creators stubborn. That has to do with Igbo content creators stubborn. Biko Chisom Ama iya anụ na position a, because agụba agụ ihe oge emana onye ilo ogolo iya anụ ihe ngo ya na ebe onye obodo
onye obodo bụ ụdị ndị ọya bụ mgbe ahụ anụba ọgụ na skuul ka m si afịa ya afọlele onye obodo dị ya apụta ka ajụba kedu ndị na-anụ ọgụ kedu ndị na-anụ ọgụ kedu ndị mere noiza ihe afọlele onye obodo ebe ahụ unu ka ya na-asị kedu ihe mere onye obodo ji nọrọ waya Ezege anọrọ Ezege dị quiet Ezege dị quiet mana onye obodo ọkụpa anyị nọmba 3 anụnwa full stop ebe ahụ ka ọ nọ onye obodo ya atọgide gị because iwe ọchị asaga ya na nọmba 1 anyị bụ Ogechi nọmba 1 anyị bụ Ogechi hey Jesus onye obodo dugide to forget to crown it up ha onye obodo kwugidere okwu Ogechi ji akpụpụ ya court yes onye obodo kwugidere okwu according to Ogechi ọ sị na ọkpụpụgo onye obodo court onye obodo ya bịa mee gịnị ebe zara ọnụ ya na court ọ na-agwụ na sị gị na ndị anụnwa bụ ndị dị stubborn ada ata ntị ha ata ịchọọ ka apịlị ya straight ahead onye ọbụla ezue ike because na gịnị na okwu ha gịnị adịghị ekwu okwukwu and currently occupying the number 4th position ndị nara anụ ihe na okwu ha adịghị ekwu okwukwu na social media anụnwa bụkwa na gịnị Akụ Zion ọ ka mma ka nlewa voice mgbe ikwu okwu a Akụ Zion adịghị ekwe biko ọ na-akwa anụ biko eboro na ị na-esi ọnwụ taa ya n'isi ọ ya atakwa gị n'ike because iwe ọchị ya mgbe a na-eji ya o jikọ agbagoro onye ọbụla nkịtị na na o nwecha some things na occupy ya attention ya like factory ọ na-alụ like mmanya ọka na-alụ ọka na-reproduce a masses ka o wee na-supply goro ndokwa elu ụgwọ that's why njisi ka nlowa voice m wee kwuo okwu a ọ dịkwa cool mana ma gịnị okwu ya adịghị ekwu okwu yes ọ ya menji wee ka nlowa voice wee kwuo ya maka na ọ ga anyị ka ọ bụ yes and according to number 5 achọbụ nka ntị J-Park na number 5 mana J-Park echeghalịala J-Park adịghị echeghalịa mana ndị anyị na-atụ n'isi na no matter ka agụụ onwenye gụrụ ya n'egwu Chijioke gụrụ n'egwu sị no matter agụụ ji wee dị efi na-arụ na iji ọgaranya ka dị ya n'ụkwụ in the sense that na iji ọgaranya dị ya n'ụkwụ yes J-Park dị stubborn ya nọrụ na number 5 anụnwa ya nọrụ here ọ ya anọ ebe a because na ọma move nwu ọ cheghaligo mana ọ cheghalibe ido ya ihe o eji wee pụta ọ pụtakwa because na ihe agụ ji eme ebube dị ya na mbọ ọ dị stubborn very ọ dị stubborn as onye Igbo na-eme content nọ na social media J-Park dị stubborn na occupy ya position because achọrọ m ka ọ dịkwa ka asị na ọgba first or second because na for the past 2-3 months J-Park echegha o retrace odo his steps mana no matter what ọ na-anụnwa ọnọ kịta enwekwa ihe ya eji wee pụta ka adọ vam ọ ka ya adọ because no matter ka agụ si agụ iji ọgaranya dị ya n'ụkwụ iji ọgaranya ije ngala ọ ka dị ya n'ụkwụ and to crown it all onye dị highest stubborn mma na social media ya bụ na ikwue 1 okwue 2 ikwue 3 okwue 500 unu nwere ike unu echefu na enwe ike ọ bụ na ọ nọ nga unu echefu Ken Palace of Justice enye nji eti Ken last ka J-Park wee nọrọ before Ken because na J-Park ka nọ with us mana Ken nọ nga nka isi ka ntị waja mana waja emego eda o nwere okwu ọ na-asa anya enwere okwu ọ na ha like iti ọnụ na for now because na o nwere mana nwanne m nwoke bụ onye Ụmụdịọka waja nwanne m nwoke onye Ụmụdịọka na Ụmụdịọka na ya afọ igwe n'ezianụ ebe nsi so waja nọrọ na list mana ọ nọ as auxiliary list ọ na-Ken nọ n'ọgba last asị ka replace be mmadụ were onye ọzọ tii Ken nọrọ last waja ya nọ as auxiliary ma ọ nọ ya bụ akụcha egwu arrange album enwe ndị na-akpọ bonus tracks ọ na-aka waja nọ
nwezikwa onye ọzọ unu chọrọ ka ọ nọ na list anụnwa dị very very stubborn na ala Igbo anyị na-emekwa kọntentị dị very very stubborn. Onwe bụ na mmadụ dị stubborn, onwe bụ ada asa anya. Biko tinye afọ onye ahụ na comment section ka ọ dị m.